ụwa nọ n'akụkọ. Akụkọ sakusut, ụwa nọ n'akụkọ. Akụkọ sakusut, ụwa nọ n'akụkọ. Ụmụnwansị na akụkọ sakusut, ụwa nọ n'akụkọ. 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 Ya ga-esi n'ụlọ mara mma fụwa n'ama o. Ya ga-esi n'ụlọ mara mma fụwa n'ama. Ihe nwata leji arụ ụlọ. Ihe nwata leji arụ ụlọ, ọwa arụ nne ya. Ọ bara achụwa ajụjụ ala jụọ ya ewi. Ajụwa ajụjụ elu ala jụọ ya mmadụ Chukwu kele. Njiburu onye onwe m awe. Njiburu onye onwe m waye. Isi m dị onye onwe m ole onye m dị onwe m ụwa nọ n'akụkọ ụwa. Ndị onye onwe m ụwa nọ n'akụkọ. Ndị onye onwe m ụwa nọ n'akụkọ. Njiburu onye onwe m ụwa nọ n'akụkọ. Ole otu m si eme onwe m ụwa nọ n'akụkọ ufere. Imo steeti ndị nwe m ndị ụwa nọ na Nigeria ndị nwe ọkụ nwamma o. Akụkọ ufe ya jiri bịa egwu akụkọ. Egwu uche ya ị na-agụ. Egwu akụkọ. Egwu uche ya ị na-agụ. Egwu akụkọ. Ma uche ha adịghị gaghị agụ na ya ego. Egwu akụkọ. Uche ụwa ala eji bido kwenye. Egwu akụkọ. Akụkọ sakusut, ụwa nọ n'akụkọ. Akụkọ sakusut, akụkọ sakusut, ụwa nọ n'akụkọ. Akụkọ sakusut, akụkọ sakusut, agbawo dịka ize agbagharịa ya. Akụkọ sakusut, ọkụ niile nwere onye ọ na-eche. Ọkụ niile nwere onye ọ na-eche. Ọkụ niile nwere onye ọ na-eche. Ọkụ niile nwere onye oche. Ọkụ niile nwere onye ọ na-eche. Ụwa nọ n'akụkọ. Ọ mara mara lele enyo ọ mara mara lele enyo. Ọwa mara mara lele enyo egwu akụkọ. Ndị ọcha rụgbuola anyị na moto. Mmadụ nọrọ na moto ịhụ ụkwụ onye ọnwụ. Egwu akụkọ. Oke imono ji eri oke aja ndị onye onwe m
oke mmadụ ịmasị mberede nyere dike anya mma ọgwa mberede ka eji ama dike igirigi cherekwere n'ime kwuru n'ụka ebelebe ọwụkwara na-echere n'ime eme nnukwu mmanwụ oleghị m ga-eme maba na mba ya ụwa ụka gbara akpọgụ isi ike na-ekwu ya ụka ịgbara akpa ọkpọrọ isi ka eji ekwu ya ụka ịplanịrị ya ọkpọrọ isi ihe eji ekwu ya ụwa nọ n'akụkọ brother, when I cook a sack of suit, one on a sack of suit, you are cook a sack of suit, one on a sack of suit, one on a Ganga Polio, Madaya Polanik, Ganga Polio, Ganga Polio, Madaya Rana, Ganga Polio, Ganga Polio, Madaya Rana. I got a man of Kamamronia Promas, Madaya Rana. I got a man of Kamamronia Promas, Yana Jamade, one on number. Yana Jamade, one on number. Oh, we didn't need Ganga Polio. My man, officer in charge. Open number, ewe, open number, Iwana, open number, also cut your coat according to your size. Yeah, open number, cut your coat according to your size. I say, fake life, lady, I go. Fake life, like I go. Fake life, lady, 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 I go. Lady Diego, fake life, Lady Diego. Cut your coat according to your size. Yamola Ibu game. Yamola Mayamo Ibu game. Yamoli does you wine. What will I go to goof? What will I go to goof? Rana Gile Mabola. Rana Yana Mabola. Yamoli Buku game. What will I to wine? What will I to wine? Rana Ine Mabujala. Madanya Lala. Ganga Boroliu. Madanya Lala. Ganga Boroliu. Zero Hannes, is it? If Ochu. Any wine. Any job. Onye nwanne fada njọkụ, fada Fabian njọkụ bụ.
egwu n'obi iji kwado la 2026 ọ dịkwa egwu otu isi kwado la 2026 niile oge agaghị aghọta otu isi kwado la 2026 ya ndị bụrụ gasị agaghị aghọta prọfet nwanne m ọ ga-eme ndị bụrụ gasị bam n'anya ọ ga-eme ndị iro gị bam n'anya nkwado ịkwado na 2026 ọ ga-eme ndị bụrụ gasị bam n'anya prọfet Osilachi ọ ga-eme ndị bụrụ gasị bam n'anya ụwa ya n'ekwere ihe m ga-enwe onwe m ahụra m John ome mmiri Chukwu John ome mmiri Chukwu onye mere Jizọs baptizim ọkụ ya wụ fakọlti and makọlti ọ wụ chairman ụmụ agbala dị mma anya mere Jizọs baptizim fakọlti and makọlti lele John nne m John ome mmiri Chukwu John babies abawa John babies ya leli ele abawa John babies ndị ụwa lekwu nganga bụrụ n'ihu mmadụ anya bịara n'ahụ nganga bụrụ n'ihu mmadụ anya agwụla n'ike nganga bụrụ nwaanyị na-abụghị na ya na-achụ nwoke nganga bụrụ n'ihu mmadụ anya arala ahụ nganga bụrụ n'ihu ana m ịkwara ga wụtrọbụ mmadụ anya arala nwaanyị na-abụghị ya nọ na-etozu nwoke nganga ana m ịkwara nọ na trọbụ nganga bụrụ n'ihu eze nwanyị mmiri eze nwanyị mami nghọta ya mmiri sabali dudu baba sabali dudu baba sabali baba dudu sabali dudu baba ọsọ balem eze nwanyị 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 ọsọ balem sabali dudu baba sabali baba dudu sabali dudu baba bọwa sabali baba dudu mmadụ anya arala ahụ nganga bụrụ n'ihu John mmemmiri Chukwu John baptizim mmadụ anya arala ahụ wee mmadụ anya agwụla n'ike mmadụ anya arala na ma ahụ chachaị mmadụ anya agwụla n'ike kọti according to your size ịmụla nwa ya mụrụ ibu ka ugem ya mụda nwa ya mụrụ ibu ka ugem ị na-ekwu ụfụla ya biro tozuwe nwanyị mmadụ anya arala ahụ nganga bụrụ n'ihu mmadụ anya arala ahụ nganga bụrụ agara nọkwala stakusu nganga bụrụ n'ihu mmadụ anya agwụla n'ike agara nọkwala stakusu tụọ ebe ahụ a na-eri ngwọngwọ agara nọkwala stakusu ọgam chia onye eze fada gị la lọlọ mmadụ lọlọ Chineke jiri dị agha mma ịgbakwa ahụ lọlọ ịgbakwa ahụ ọgọwe nnefu na moto ga-awụ problem nwanyị ebu ibu nwanyị ebuchi ibu di ya ebuo ọgọwe onye na-ekwufu n'ibilela moto
buroliwo nganga buroliwo nganga buroliwo John omebiri chukwu nganga buroliwo mmadanya agwụla n'ike ebelebe mmadanya arala nnukwu mmanwụ olekwe n'ihe m ga-eme onwe m egwu akụkọ olekwe n'otu m si aga ba egwu ufere olekwe n'ihe m mere ma nwụkwa ego ayama ayama ibembe ibembe odogodo giriji weru abọ na-akwawo ayayaya weru na-akpọ na-akwa your baby is ekele anyị ego lele mmadụ anya agwụla n'ike ganga bụrụ n'iwu mmadụ anya arala ahụ ganga bụrụ n'iwu mmadụ anya agwụla n'ike mmadụ anya arala ahụ ganga bụrụ n'iwu Ele Operation 26 Incident 26 Day 27 Ele Get through here today Now ya na wa Kameni gana na ebi ya Follow the video ya ka are ase Munu sindo boda ya na eri obake Engineer, Chile kaka kwa mu. No feedback. Yes. Obera. Asini mbele iwe ni kakuru kono. Wachamezoku amuru mwangi iye. Aso na wona la wumunie ma jugo na muro ne nwere ike iwu nni ya ocho o me na agala na go chago lu munie ya o ya ndi biro ọrụ o ya bazi aba ya ndi biro ọrụ ebere pension boto ya ndi bi oga le ko ige me kpọchara m gawa le ko ige ba fe Oka ni baraba Black man onye nkọ ndo wele hụrụ gbara dimba ya ndị dọgọrọ eji ndị a dị too much ego dị akarị ego dị akarị amụsụ ego dị akarị amụsụ ego dị akarị amụsụ Mazi ego dị akarị wichi injinia naanị na ịdịkwa n'egwu iwu omenama ezi ya mmemme ya bụrụ otu anyị ji nwere iwe ọrụ a agbachaghị eziokwu anya alaala ya ọsọ mgbe prezidenti bịa nga mbọ ya ma ọzọ ha mgbe egwuregwu m laa nganga bụrụ n'ihu mmadụ anya agwụla nganga bụrụ n'ihu mmadụ anya alaala ọbụrụ nganga bụrụ n'ihu mmadụ anya akụla m anya ọ nwụla m mụtara ibu ugwu gị mmadụ anya akụla m anya mụna nwa ya etu osuwe nwanyị nganga bụrụ n'ihu mmadụ anya akụla m anya kọti ya according to your size nganga bụrụ n'ihu mmadụ anya akụ
life they go. Fake life they go. Pagi buya mukiri fa present. Mada ya lala. Ganga boroliu. Ganga ina chigwe yoso. My man. Black is natural. Black is beauty. You want that black and I'm white, ma. You want that black and I'm welcome, ma. Yo, after a man about that, for $1 okay, one. This is the arrival. The arrival of $1. Whatever my man. Talking I do. Baba money dollar welcome oh. Baba money dollar onyeze. Baba money dollar onyanko. Onya wo talking I do. Onye oriri. Ewe bro onye m na-eche ọzọ ma ọ na-abịa. Onya ọgbọtị mba 1 na musi. Ọ̀pọ̀tẹ̀rẹ̀ pa àwọn màmá mu, yéésì bá àwọn ya wò ń dùbí sí ọ̀dọ̀. Bọ̀bọ̀ mo ní dọ́là, bọ̀bọ̀ mo ní dọ́là, ó yá òun sí yìí o. Baba money dollar le. Baba money dollar black. Wọ́n wò lè mú black ya. Dáàmúra sí black ya di ìṣe la black ń bọ́ sọ. Baba money dollar. Cranky. Celestia. Crown Hotel. Kí ló náà wá kọ́? Who's on the chat? Baba money dollar yẹn. Gáàmúra náà kọ́lé ya di ìṣe. Kọ́lá money dollar di ìṣe la ń ké ní ọ̀zọ́. Black liche. Ọ̀rẹ́ black ìwé black. Ọ̀rẹ́ black ìwé black. Baba money dollar yẹn. Okwu nne m jiri gwa m okwu ụwa nọ n'akụkọ. Ganga boroliu, okwu nne m jiri gwa m okwu. Ganga boroliu, anya n'ala ahụ. Ganga boroliu, okwu nne m jiri gwara m akụkọ. Ganga boroliu, anya n'ala ahụ. Okwu mma m jiri gwa m okwu. Ganga boroliu, mmadụ anya akwụla n'ike. Okwu mama m jiri kọrọ m akụkọ ụwa ya. Mmadụ anya akwụla n'ike. Ya okwu mma m jiri gwa m okwu. Ganga boroliu, mmadụ anya n'ala ahụ. Ganga boroliu. Ya no. Saburu kacha mma na-erule ọkụkọ. Saburu kacha mma erule nkịta. Saburu nwanyị iwe ewu. Saburu kacha mma erule ọkụkọ. Ọ wụla saburu lọlọ m iwe ewu mere. Ganga. Onye
onye wa anaghị ọchị anaghị na-ada ọchị m kedu kwesị mbere bịa kụọrọ ihe egwu eyi ehi gbabere n'ụlọ ezigbo ụlọ gị rụrụ na Lowere anyị ya gbawa ọkụ Nwamama m bịa kụọrọ egwu meshi ga agụrụ ugwu egwu mbịawa Lowere emechara m zoro moto ngwa egwu bi egwu ya ka kwara gị tinye m zoro moto ngwa egwu bịa ọ maka adị ama nne nọ n'ụka siri imere n'otu magawa egwu a mgbe nwekwe lọk egwupụta kula rice manụrụ nga aha bido orisi ori m anaghị ọchị emeghị eme spet si ga-ejebe ego onye gbara moto ọwụ ya nwe onye nwe moto obi ereli ya Ijesi bụ egwu na-ekwu inyo onye nwe moto agaghị abụta ya na ibis ma ego leta ya n'ọwụ bifo taya nọrọ n'ala bifo taya nọkwa n'ọnụ ala taya ga dị oke ọnụ ịmanyere otu taya moto gboo ofu taya rụchara 80,000 ma ị na-azụọla taya anọ imefuole 300 and something onye mmadụ ga-eji kwụọ ya na laikis onye gbara moto ọwụghị ya nwunye onye nwe moto lele obi ereli ya amaka nyewa mkpughe yi onye ego adịkwa shọs ego ụfọrọ ọzọ n'ala iroko mba ise ma ịma na na-ekwu ego dere ya egwu ya agba iwurojote ọnụ na-eji eme na-echiri ya ihe ehi nne n'aka achịrị dewo 1000 ya ihe nne ya agbaghị ya hụ ụzọ ọgbachara ya bụrụ ndị ike egbughe mgbugbu igwe otu ha esere mma ha ndị sabuela star gosi na nwere bọbọ money dollar na nwere ya first show of the year ya wụ show isi mgbe anyị na-emezuru afọ o nwere otu ọchị adị taa o kwere ka ịdị egwu o nwere otu ọhụụ ọdụ dimension anyị nwere ihe a dimension anyị nwere ihe a ọ wụ 15th of February n'ọnwa emechaa Lovers Day 14th 15th ya wụrụzie Sunday ya onye ọbụla adịwara na ya kwere enyi ya nwaanyị ma ịkpọ enyi nwaanyị ya gaa kọrọ mmadụ dimension ụwa ga n'akụkọ anya ọga ndị ọga I know this man ọ nwere eri ọ dị ka ama this man ọ nwere ya ama m this man eri watch ya afọ ọnụ ya dị too much Iroko Mbaise nọ na star suit Iroko Ejigwe na-agba mbọ too much Chineke nna bụ omume n'aka ọkụghị ya emekwe n'aka ọkụghị dịkwana ha ibe ịbara ma wụ ma ga gbara m 10 Iroko Mbaise anyị Chineke were dị isi ya eme eze mana sị ịfụna na steji ibe ịbara ma wụ ma ịbara m 100,000 gị na-agbakwa ọwụghị gba 25 ike abụghị ya na 2025 na 2026 ya ị ga-multiply ego ị ga-multiply ụnụma ihe mere na anyị biri egwu taa adị mma anyị kụrụ egwu n'ime Disemba enwekwere ma anyị kụrụ egwu n'ime Jenụwarị ịma ihe ọwụ anyị jụrụ ka ndị yọrọ ayọ lachaa
ịlacha anya nwere nwayọ meburu nwa nkwanye maka na ya ekweghị ji ibe ka ufu eze adị mma ịkpụrụ ji ibe ka uje fu eze ọ bụ ma onye ibe bie ọ ga-elefu si agara dị mkpere agwa ọ bụ ma onye ibe ya bụ ilulu mmadụ na-eji atụrụ m atụrụ mmadụ ga-asị m ọ bụ ma onye ibe ọ bụ ma onye ibe ka ọ na-efusi agara mkpere agwa mmadụ anya agwụla ike waye mmadụ anya arala ahụ waye adịghị ike ejila aka waye ya mere ka abụrụ ọnụ jiri bụ waye adịghịkwa ka ejila aka waye ya mere ka abụrụ ọnụ jiri bụ waye nwoke ngwụ ya wụ otu waye ụja juru ufufe egwu waye ọ bụla oke ogoro bịara waye uguru efe shishibu ike waye nwoke ngwụ ya wụ otu abụọ kesịwa waye mkpu ekele kwe mkpọm waye Getting, Alhaji mafanizogị guzo n'ihu Alhaji amamzogị nwa guzo n'ihu Alhaji leje erishie gị ike Alhaji leje emeshi ike eze dibịa na-ekele m gị eze dibịa paki nara m ọfụma eze dibịa zọ ga-adịrị gị mma ọ bụrụ na ị bịakwara na stakusu were obi nwayọ ka aga paki ọfụma ya maka na o nwere moto ka aka ebere n'ahịa ụwaye o nwere otu nwoke eji akpụ ya chief akpara mera ezigbo ahụ ya bụ chief akpara mera Chineke ya ole ndị sabụla stakusu gara na ịchọnde mmadụ ihe niile ole ihe mere ya ebe ndị na-asa ike ma mere ahụ ụlọ ya nkwụ ndị echebụbụlezi ya anyị nọ bifo ya anyị nọ pay before service echendibele anyị gara ebe anyị gara mgbanye anyị nwụ my money lele onye egwu abalị eri ego onye ọcha ebe igwu abalị eri ego nnukwu mmanwụ lekwere ihe m ga-emere gị ọchị ọgaraga mgbe ya eruola 15th of February onye ukwu ihe ahụ ka anyị ga-eme nnukwu show ebelebe ya mere taa ka anyị mepee shop ebelebe anyị mebekwara stakusuit njanja o ruziela 15th of February ebelebe after 14th of February ihe ahụ ha ga-eme lọba dide Yeruzela bishiti ya ọzọ ndị anyị ebulega ahụ ndị bụ na tọrọ ịgbangwa ya ebelebe ga-egbu ya inwere enyi nwaanyị kpọrọ ya tọwawụ gwamgwam inwere enyi nwaanyị kpọrọ nwanne gị ọgịlịga inweghị nwanne ga kpọrọ nwaanyị gị berebe inweghị nwaanyị ga kpọrọ ndị enyi gị ọgịlịga High Chief Omekago ojibere Mekago maka na ọbịa belata ya egwuregwu na-agba onye eji mara zo onye awa agụ bụko erile mmadụ ka m ị ga-eri mmadụ agụ ga-eriere m atụrụ High Chief Omekago aya mmanya High Chief Omekago nnukwu mmanụ High Chief Omekago aya mmanụ ọkụ jebi agbara aka ya ebelebe mmadụ anya arala ahụ
Madanya rala nganga buroli madanya kula nike nganga buroli madanya rala nganga buroli onya wezeji nganga buroli onya wezeji nganga buroli ezeji nganga buroli awezeji nganga buroli Mawele mwana luta boss. Ore ndele de diaka. Awe police ya urundeke. Mane bonyike. Awa luta boss ya na diaka. Otuke bịariri ego. Onye ke bịara ego ye. Oga Chineke. Akwa aja. Akwaja chairman the YouTube Japan what do you have Manaya rala bam Manaya kula nike why Manaya rala why Iyagada etigate amukuchi itagada ta What are you doing? My never on a star could shoot like I people know and I shot the last one. What you gonna know that day? All I drink for the man I is the Didia. Is the Didia new the wait. Is the Didia Madame Kuya. Is the Didia Eze akaji mbrogwo eze dibia moko na-eri eri nwoke na-ada akụ adawo eze dibia onye oriri obere ebughị ga-ekwu omi onye chụwa gị ga-anwụ onye chụwa gị nwụ anwụ enwere ya onye agha mere gị ma chọga akọ nwụọ eze dibia akaji mbrogwo yala ya wụ nye mjọga Chineke 2026 a okorobịa ndị niile gbara ego ibe iri ego ha erigo 100 before kwụsịrị Chineke mezuore ya ebe a na-ebere Chineke n'afọ a ma nwoke ma nwaanyị ndị gbara mbọ Chineke ga-emere unu ga-ahụ ego lelu ego hụ bilions lelu bilions hụ bilions lelu bilions mara si n'ube iri ego n'ube iri ihe n'ubiri ego ma ọ lụrụ ọkụ nwa mama n'ihu ọrụ ala aga ego ala eri ego ụwa oge nne m amụrụ onye na-ego amụrụ onye na amụni chai amụrụ onye na-ego amụrụ onye na-ego amụrụ onye na amụni nwoke ka nwaanyị mma ama m ite emechi ya ike amụrụ onye na-ego n'afọ gara aga ị bịara na Star Cruise suit iji 150,000 naira were ọjị amụrụ onye na-ego
amụrụ onye na-amụlio amụrụ onye na-ego obere egwu ga-egbu onwe ya amụrụ onye na-ego chai loyi amụrụ ya na-ego loyi amụrụ ya na-ego loyi amụrụ ya na-ego ọga loyi amụrụ ya na-ego Chineke ejimabịa o tiele ihe ndị ụjọ madịka agaghị ọgụ ya esi ihe ndị ụjọ madịka agaghị ọgụ ya esi ozi ndị ụjọ madịka agaghị ọgụ ya esi ozi ndị ụjọ madịka agaghị ọgụ ya esi ozi ndị ụjọ chai amụrụ onye na-ego ole onye amụrụ ya na-ego o nwere otu asị ga-ezi m ugbu a ọ sị ya ọ gaghị eme isi ugbu aga m akọrọ ya ụmụ obodo ochi mee ole onye amụrụ ya na-ego ole onye amụrụ ya na-ego abụ onye amụrụ ya na-ego abụ onye amụrụ ya na-ego ole onye amụrụ ya na-ego amụrụ ya na-ego ebe ọ dị ka standing fan ya efela ya ebe ego dị ka standing fan ego fela ya ebe onye mere na edi isi ga-esi isi si ole onye mụrụ ya na-ego ọga ada onye mụrụ ya na-ego ala ọgwụ amarakpara onye mụrụ ya na-ego yewude gabịa ole onye mụrụ ya na-ego onye nna mụrụ ha na-ego gbenye amụrụ onye na-ego onye nkụ nne mụrụ ya lala oru ume iwe nne mụrụ amụrụ onye na-ego ume iwe nọ n'ala oru nne mụrụ amụrụ onye na-ego mama mụrụ amụrụ onye na-ego onye otulu ọ bụ onye ụmụ abụ otulu alụọ ya lụọ ya ume iwe oru yeji mụ nwa mụ amụrụ onye na-ego yeji mụ nwa mụ amụrụ onye na-ego afọ ole ma ole gara aga that woman mechara nwụọ afọ ole ma ole gara aga a sị mụ na nwaanyị ahụ mechara ala mmụọ amụrụ onye na-ego akpụwa m egwu si mbụ ka ọkụ ma amama m bịa kụọrọ ya egwu gịnị ya sị nne ya nwụrụ anwụ nne ya nwụkwa nna anwụ ọnwụ na nwaanyị ole onye amụrụ ya na-ego ọga ndị onye amụrụ ya na-ego gwa m onye ka amụrụ ya na-ego dede ole onye amụrụ ya na-ego dede m Chineke Ogbuefi David nwa Ogbuefi David nwa Ogbuefi ka m nwere Ogbuefi gbawa Ogbuefi ka m nwere Ogbuefi gbawa Ogbuefi David nwa Ogbuefi ebe David nwa Ogbuefi ole onye amụrụ ya na-ego eziokwu amama onye amụrụ ya na-ego ego nwere ike ịkọ nwoke taa ya eru echi nwoke ga-awụ bilonia maka na onye amụrụ ya na-ego mgbe ego onye amụrụ ya na-ego amakwara onye nwụrụ na-etiri ya ego n'ili ole onye amụrụ ya na-ego n'ụwa okorobịa gị na-agba mbọ gị na-etinukwa kala ọnụ gị na-agba mbọ gị na-erinukwa ihe gị na-agba mbọ gị na-erinukwa ife inyedo ụmụaka gị nyedo nwaanyị lụrụ gị etidu na bizines gị werekwana ofe ya tidu n'afọ ya
maka na nye onye birila ndụ ya okwu ala mmụọ emebe ise ka ị ga mmụọ n'ụzọ ị ga-ahụ ndị enyi nwunye ha bịala akụkụ ya akụrụ ya aka isi don't worry ọmụmụ aka anyị ga-atụ ha ị chọrọ ife ị ga-eli ndị sorry anyị ga-provide nke ahụ nke ị gara ọ na-erube 2 years ọrụ nwaanyị aza ga-ajụwasị ọrụ gị agwara ya bọmbụ ole onye mụrụ ya na ego aka mere keeki Japan nwanne m aka mere geti ya gawa ụlọ arụrụ aka mere ya ọnụ ọ na aka mere ya ọnụ ya gawa ụlọ arụrụ ya wa ya ọnụ igwe weda kpọwụnye ọ na-eji arụ Japan nwanne m ọkwa weda onye na-eji arụ ezigbo weda ezigbo injinia dị mma ole onye mụrụ ya n'ego kwado m onye mụrụ ya n'ego ole onye mụrụ ya n'ego lee gwa m onye mụrụ ya n'ego egbele usoro iji ya na ihe ole onye amụrụ ya na ego ọga ole onye amụrụ ya na ego